na papa gị o, papa nke mụrụ gị, ọ bụrụkwa papa gị, ọ bụrụkwa nwanne papa gị, nke o ji abụ nwanne papa gị, mba, nọọ papa gị tụba nwunye gị ime, ị wee malụ. Nwunye gị wee bube nwa abụgide ebusi enyi mụọ ya, ichekie, ọ bụrụ nọọ papa gị tụbalịa ime. Kedu ife ị ga-eme? Kedu onye ọ bụ fault ya? Na-echeghị eche, like akwụba papa gị na kwụba nwunye gị, kedu onye ị ga-asị na fault ya? Fana abọlị isebe ibọn gị, fana abọlị icheti echete, fana abọlị ịkọba maka ya. Kedu onye ọ bụ fault ya? Agadi nwoke na-agba ofe, agadi nwoke na-anyụ amịrị n'ụlọ, agadi nwoke amara eficha ike, agadi nwoke furu efu n'ọkụ. Chukwu meela gị ebele, nwerozi nwaanyị ọzọ fụrụ nọ nwunye nwa gị. Fia! In fact, ọ bụrụ nne m, ọ sị nọ ime ike a ga-ezi gị, maka na ya bụọ ga-asọnya alachalia ile ya chọrọ ya zipụ gị, efichepụ gị. I'm telling you. Ifele emechi nwunye mmadụ, ọtọsịla ọkaba oke nwunye mmadụ, akụna iwe jee deceive nwoke mmadụ n'obi adọka di. Ịbụrụ ya what a shame, what a shame. Ngwerezi nwoke ọzọ ịfụlụ bụ ihe nọ nna di gị maka ego, maybe maka time, maybe ka izo. Kedu ife ga-emekete gị ichuzo nna di gị over your husband? Not another man, no. Not even the brother, no, nna di gị. Nna di gị na nya na fiakwa ka imi ka a ga-ezi gị. Chukwu mekwala gị ebele. Kedu ife ị ga-eme? Kedu onye nke ị ga-efocus on? Chai! Alụ na-eme, alụ na-eme, mana onye akọrọ ọnụ ịnụ iwe nụ. Ọkwa medical doctor ka nwunye eziokwu na ọda enwe efe, ọda nọ n'ụlọ wee buru ibọn gị bunye nna di gị, nwerezi nwoke ọzọ ịfụrụ bunye. Maka ama m na ụdị ha na-emekele na life ndị medical doctors, because father enwe efe, they get themselves with all the, ife ndị mmadụ na-ekwu allegedly, nafa na-enweta onwefe with nurses nọfa around. But even at that, nna di gị bụ nnọọ blow in your face. Sure. Bye. Daalụ nụ ka ọ dị n'ụbọchị ọzọ.